Ndị mana ege m ntị ekenekwa m na ebe isi na-enene m n'ụbọchị nke taata asị m udo dịla onye ọbụla biko na unu afụgono vidiyo anụnwa Lord Zeus mee unu ma mgbe gara aga Lord Zeus mekwa vidiyo filikwa n'ọnụma trending ka ndị mmadụ na-etrend na ụmarọ na-adịtị ma ọ bụ vidiyo ya wee ji ama ọkụ mmadụ ụmarọ the video bụ vidiyo ji ama ọkụ mmadụ. So I think when his attention now calls back to it ọ bụ ebe sikọ mee vidiyo ahụ mana ndị ahụ shiecha vidiyo ahụ ebe ha si na ọ na-edina n'elu okwute shie emeda vidiyo ahụ. I wish na ha ya pụtakwa baba share this particular video. I just wish na ha ya pụtakwa baba share this video because now the way as this thing stands now, in the Bible, I feel gonna Ebuka Obi with their major problem ha. Mana people are fail to understand that now. In the buy na like maybe ihe nke ha mana by the time ha realize their mistake ha na-eme obu no dey too late. Obu na Evangelist Ebuka Obi bụ onye Chukwu nna na akwụrụ na azụ makwa ndị buy ka ịdọpụta ide to go that young man kemgbe 3 years ago. How can you to gear 3 years ago? Only heaven, they would have finished him off since. But the more na don't work, the more they may increase. The more na don't work, the more they may increase. Okay, why can't you people now realize that now this thing is not ordinary thing now? No one know what you na do is ordinary human being. People should mind your lane. Many have gone, and we go a lot of bloggers na go more. A lot of bloggers who go. Go and check yourself very well, man. So many bloggers are very good. I don't mean to mock anybody. I don't know that Jesus. Some people are no This is the second time I'm saying it. She fail to young the people, the right people. Your people. The video you did Obiyomi Adeboye. You think no those they are the major Nachi Marine Temple, Mandela men cars. There are some people you don't just talk to. Their silence is more dangerous than Nohagwagoku. So I keep saying this now. In the next 10 years to come, a lot of people have a problem because of not because but because they don't want to respect the law of the nature. They don't want to obey God. It's going to have their joker. Fine and good. Leave Oka alone. Leave Oka Guinea alone. A man funded in a hand head a jelalo secretary. If every day na million kuna camera. Because now a lot of them make mistakes too. A lot of them talk things out of point. Mani magoya bebe he blew up issue na kwesiri ke blow ya up. Just imagine who put on needing na main road, Monday need generator, Monday need na ties, Monday dinner near Nambasaha, Sana who maintain grace. And I'm at you not because now when people realize the dangers of what you are causing to yourself, it will be very, very too late. Because natural cool dano, the video Lord Zeus and Nisi. Because Ebuka Obi is never the problem of this country. You people should leave this young man alone. Everybody now turn to advise Ebuka Obi. Everybody turn to evangelist. Everybody turn to lawyer. Everybody turn to customer. A young lady may fake arranged testimony. Nda who used their property came in and arrested her for defamation and lying for their property. Makuyo iji property marina kube hogwe lie na ekugo ogwe. Those people now say okay kabia ologe ka akowa he bully. No, Ebuka Obi made the girl arrest. No, Ebuka Obi should leave that girl alone. Now, but you people are seeing it. Now, but Ebuka Obi that can do this girl. No, but you people painted that scenario. Who know where will make sure again? Now, not Ebuka Obi no. Ona demma Ebuka Obi bolo nwanne gi nwoke iye de nkwa. Ebuka Obi bolo nwanne gi nwoke. Will you be able to endure this thing when they put you through? Because now, Imangwa Nkwu and the pastors in the Yoruba, when Unamanku Nkwu like that, when you church pastor in the Yoruba and the Behana, like this, so Ndigbo. Then in this video, one of you menja balamba, no was in Ketata. Gordon. Katagomu, Amarom reason pattern, I dwell like ya joy fair, where Kalies we fair. Amarom reason pattern, Edobaji fair, Dobesi we fair, the mother Ralaji fair, if I saw ye man. Onwu jiwe kalie n'oboda iya soni eme na ajife jiwe kalie n'oboda apụta last week me video na abo ofu maka eke hit ofu maka Ebuka Obi ka mmalugodo obi ndị mmadụ ka mmalugodo ya apụta sim mụla pa Ebuka Obi no na ka Ebuka Obi suwe jenalụ mmadụ nwunye ya mụla pa Ebuka Obi no na ka Ebuka Obi suwe na atasi ndị ụlọ ka 5 million every day. I want to run that such comment. Still up Ebuka Obi na ebu drug. And what that comment from there. When I see that boy na Ebuka Obi, ke yo mege. Since he be the way drag pia, ilugo no. E achieve the boy achieve.
ebe onye ligo buchi abugoli ya, ebe onye da buchi atrapụli ya. Unu gbuo Ebuka Obi ihe eme ụwa ya. Unu dọkata da boy kịta da boy ikoropu ihe azụnwe ihe ọ na-azụ ka ịmara da boy si na Lagos wee bụrụ ụka wee bubata ya na nga ọkpala. Ịma how many people onye light there. Adị m eje ụka Ebuka Obi, ụfọdụ nwere ike isi na bribe ka enye m ife nna apịa ebu ore maka na nsị asị oge ebu m aka. Lapụnụ that boy, lapụnụ that boy. Amala m ihe mee na anyị nwa bụ ndị Igbo anyị adịghị appreciate ife anyị nwe. Ọ bụgodu na Ebuka Obi na-akọ ikpu anwụ ndị chọọchị ya ọ dịfa mma. O nwere onye si ya bịa ka ọ gwọọla ya ọgwụ ikpu na ọlakata ikpu na ikpu ga na-afịa ụfụ mana nke a ka unu like. Aghọtala m otego nji achọ ka m kwuo ife a si na ọnwụ ike nkwuo ya asị na ọ dị ka enyego Zeus ego mana ihe ọbụla nsọ gị chee ya ka ihe o mee gị ka ihe na-adragịlị ya ihe emenwu ihe ọ na-eme. Ọbụla na klọb kada boy na-adị na-agba, ọbụla na ego ka ihe asị na ọ na-efefusi ego na-eme enjoy. Ọkwa mgbe ọbụla ọ nọ n'ụlọ ụka ya jee chọọ na ife na-eme unu. Lapụnụ da boy, lapụnụ da alaikrom kunsi adrag da boy, lapụnụ Ebuka Obi aka lilapịa ka Ebuka Obi zuo ike ka gị nwa na onwe izukwuo ike. Ebuka Obi bụ problem of this country. Ebuka Obi bụ ihe menụ, Ebuka Obi bụ ihe menụ na ihe ada aga maka na onye na-adọ jenu ọkwa agbasi egwu ọ na-anụ ukwu ka ihe chọọ ikwu ka anyị appreciate n'ife anyị, ka anyị appreciate n'ife anyị nwe maka na egbu dike na ọgwụ ezi achọ dike. Ị na-ege ntị? Let's learn to appreciate what we have. Ama m masị etinye that video ka mmalụgodo obi ndị mmadụ like ihe ọjọọ. Why will you choose ife ọjọọ over ihe ọma? Ebuka Obi ọla nwunye gị gbabachọm onwe ofu onye ọbụla pụta anụ ndo Ebuka Obi ka Tiger Jen si na olile egi ya maọbụ na ọ na-adị na agba ọbịa ụlọ ụka ọ na-ata asị ndị chọọchị ya. Jefu development ewebata na nga ọkpala ka mma ma onwe ihe n'ime unu na-ekwu eli ife anyị ewebata ya. Peace and love. Onye ọbụla efu n'ụwa buchi akpọli ya ọsọgodo ya ihe na-esi Igbo na Chukwu akpọ gị abụ na ọkpọ gị ya wee Chukwu na wee mmadụ abụrụ ofu. Chukwu nwere ike ifu onye ori kịta nye ya grace of ozi ọma ọ na-aga Chukwu si eme ife. Unu na-akpasukwa m iwe unu na-akpasu m iwe achọrọ m ị na-etinye ọnụ n'ụmụ ihe a n'ọnụ nwayọ. Lapụnụ that boy, let us learn how to appreciate our own. Ọkwa ịfụ ka ndị ọcha si ebu WF Kumuya na-ebu ka eme afa ndị pastọs a so ofu nke unu jidere aka ka unu nọ n'ụlọ wee na-abụ ya ụta. Unu chọọ ka Ebuka Obi na-atabịa bụrụ onye isi ndị ọcha brigade ọkwa ya. Okay ya ka Ebuka Obi na-atazi abịa lụbaba nsa unu adị happy. Enenesi m kọmentị ndị mmadụ fụ obi ndị mmadụ ọma mme ọma nda that boy ọ gafego ebe na-amị emekudu ije ọnụ ụka ya na Lagos otego boy onye chikwa ya zelu